Orugono a na-ebulukwa mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọnụ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị okenye dịka anyị fọnta mbaki, ndị ochie dị anyị fọnta mbaki. Fọdụazị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, okwu na ụka aga. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Sorry, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izizi ka ha na-esonyere m na soshal midia maọbụ na Eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite, ha afa ndị wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ a woman cannot be a priest in Igbo spirituality. And then why? Ọ bụrụ na ike ntị nkụzi ya ama eto ogologo nnukwu mana mma akụrụ ha mara isi ntu ka ị mara ihe maburu mbụ. Ị na-ege ntị? Yes. Maka na enwere so many trending videos na-aga na social media as we speak. Evangelist Ebuka Obi kwuru okwu a na-enwe many ndị na-atụ bọmbụ dị iche iche, ndị mmadụ na-ekwuru ihe dị iche iche, onye ọbụla na-ekwu nke a na-ekwu nke a. Mana ahụ na ngwọta nkwụ na-abịa ka nkọwara gị ihe kwesịrị ịma ka ị wee mara which way and which divide to join. Maka ndị ọbụta ahụ izi ha na-esonyere m, aja ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ n'ọnwa Jenụwarị. Sesọ ndị sonye na ya bụ aja ga-enweta ya bụ ihe onyonyo nchịkọta ya na WhatsApp numbers ha only. Anyị anaghị esho ihu ọrụ na social media maọbụ n'ebe ọbụla. Yes, anyị anaghịkwa esho testimonies maka ọdụrụ necessary. Mana I can tell you na enwere so many massive, a na-enwe many massive testimonies. Enwere massive testimonies. Mana
I don't necessarily show you, but I can tell you, you can actually. Yes, but I need to be careful. So you're going to come back here. He will make you in a jack. Yes, you may jab. If all do 3 prayer requests, then a chat jam now WhatsApp. Forward do 3 prayer requests. Send your one chonche go, get waiting here for an andana to rat and I go for the Kubi City. Makegi hat. See, no one. I won't show you and can what it's all issue like a February. A book regular February. In fact, as we speak, on what the book throughout the year 2024. I don't want this when I just since over 2 years. Everybody behind a mail 9 do prayer request on altar. Now, to I go for this city over chop and again on one. Was I got to go to again and MS Saraka. MS Saraka, I go to a temple to other to entities of ours. They didn't eventually away with MS Saraka. One the two Haja, Makari Kenny, Haja. Kabi he was a matan. Then, of course, only this was Yoku TV. And like Eze-Ana, each one of 2 years on yours. Eze-Ana ugochitubelu. Ogbuefi Eze-Ana ugochitubelu. You watch it. I would over 1,000 lectures, including 9 accusing Odinana over the years. Then, all one long and Hollywood movie of when watching a channel. Yes, there's Yoku TV, each of you watch also. Eze-Ana ugochitubelu. Movie productions na YouTube, you watch it. But with Eze-Ana, as Yoku great movies na YouTube, you watch it. But with Eze-Ana na Yoku TV Hollywood movies, but we no Igbo movie. You never can talk and share about it. Now invite your friends, cast your line, you know, the hour goes over. The harm of the changing their life for good. You never can go get premium and negotiate. But to the moon, they may share our videos and lectures. Maki in a hand, if you in a hatcher, cash in a hand is so Odinana. More than a hand is so dibia. Oh, go on a moment in agency. Yes, you want a moment. I got one you than Kuzai. Because I don't know what that about. All one more seems yours is Yemosi. I don't care. We share money share. What I be share money share. None of my business. In agency. My business when I make you goes in more museum. And those you want more museum will engage Makia, Uzia, where down. When those yard down. Eto mortgage will make a hand message. It's none of my business. My business can use as a museum. In agency. So I will not go and watch game and around here. That one is a cup of tea. Yes. I want to jabon. Yes, I must eat. My own bone we have more. Yes. Then he had not check was the okay call you idea. He enjoyed the call tata boy. Nanya boku adin look temper. Yes. Okwadimba, I will not get go invite your friends again. How we get from the horse's mouth. Makanudo Guabro Guana Number Magazenti, you own your money against it. Yen Nache Koala Gable, Atonka Koala Hill priest. Echo all weke. Gable is young, I be no one. Makana topic is say. Keria Patana Wani, Amabun Lukuan Tuata, Onina Woko. The Chuna man, upon priest. Care better one I mean. What you can call again? Upon Igbo spirituality in every little woman. No. One were all quite yen. One in Kebes Yokubona. One, can we be more spiritually connected? I think I use the simplest step. One can we be more spiritually connected with spiritual radiation. Yes. Mana umuoke carry more coacidness, umuoke carry more gross material. Until it is what you umuoke yaka, it is what you umuoke carry more rooted to gross material stuff. You have an anya on your kind when we had about masculine, that's like masculine. That's why I'm where the powers, the energy is here in men to carry out those tedious jobs, those hard jobs. Oh, now we hear me like working. Oga, na gata ihe. Gabata this. They get it. Get achon can go while the Gotana all working.
Mbana ekwu no well some certain duties that is not meant for women, feminized. Ọbụrụ na na-ebele tụrụ nwanyị. I can tell you. In fact, this world will never be a sweet place ma ewezụga ụmụ nwanyị. Spiritual connection. Whatever the Asian do say, a woman shall compass a man. All nwoke nwanyị. As in that, behind every successful man, there must be a woman. That woman could be the mother of that particular man. It could be the wife. It could be the friend. Any successful man, enwere the nwanyị nọ na nkwa na-akụrụ ya egwu. So nwanyị is something very powerful. Ma ọ bụrụ na ị nweta genuine woman, adịghị ekwu maka ndị na-agba ọtọ na-emekasị. Ana m ekwu maka genuine woman. Volition of a genuine woman is thunder. Very powerful. Yes, volition of a woman, very strong. Because her the more connected to the spirit. And the more, once you get a woman, you have gotten the man. You look at that story, Allegoka story in Kumbasar, the Garden of Eden. Yes. Why? Don't forget that Adam has been living there in the Garden of Eden donkey years. But I don't attempt here. I want to be a can associate in against. Now, and Ham was name with key to that man. Every man that this man is strong, this man is strong. Oga, or woman is the heart, the key. Program here. The woman is like the master key. Where a man did not succeed, the woman will succeed. All the two are better. So, obviously, now a madam, joy what I'm okay. You see through woman. All nature may do. Because nature, woman is the engine room. And once attack that engine room and possess that engine room, the man will just crumble. It's natural. In agency. The same thing we have about Delilah. And you the Palestinian use Delilah. Set here up or not something. You can go to something. Here not check all again, but these men are strong men. That if we like do anything, they can't get them. But with what? Once he attack that engine room, they will succumb. So it will according to nature's way. Nature made now a woman shall compass him. A woman will be the key, the touch bearer. Negative. But what any Ogbakobona or religion of Abram wine are champion. Had the more closer to spiritual activity than my man. I work at a gross material. If I guess you were possessing a cause. That is, I don't know what you all you mechanical always. I do that masculine walking protect our homes, providing war as or something. Those masculine, I know you all right. But the spiritual aspect will be one. So nobody is belittling anybody. Mechanical always. I respect a woman. Yes. Whatever I achieve today, I will give credit even from my childhood to my mom. Yes. She's my first love because she stood by me and she's the only one that understands me perfectly than any other person. Even before wife. In agency. So then I check one again when I am. Chineke mere nwanyị. Ka nwanyị bụrụ n'ebe nchịkọta. Yes. So mine is the formation key. Are they be exposed anyhow? So one upon an able later on, no. Come on, match it was all one or a human being. Well, they highly sophisticated. Go to the place we move wine. The heading the wine, the brown wine. Your woman beer, another human being. Me. One with the photocopier machine. That whatever he give the woman, he photocopy it and give it out the way it should be. So a woman a great thing. A woman will that particular human being
may revolve, may revolve, may revolve. Nwere circle, na-arụ in circle every month, or run or circle, or run every circle. Then discharge ya radiation. Here, at completion of every circle, you discharge radiation. So, onwere nwanyị radiation nwanyị no in constant movement. Radiation nwanyị no in constant movement. Because the radiation nwanyị no in constant movement, although stable. Yes, although stable, and they radiate powers. And not only that, but now nwanyị may hold some certain position because they irradiate because of the circle. Every month you radiate and complete a circle. So for that reason, although the current is not stable, the current revolves. So manable a mediator as a priest need a steady current. Need a steady current. Yes, because when wine radiate, then what the low ebbs and the higher ebbs. So wine are not steady because of the other undergoes in circle every month. So when I work here is steady because of it to Chineke to where wire working. Negative. Makana Chineke from the one eke all working. Eke all working. Man and one guy undergo childbearing. While working at a steady current. Passive in nature. Why the more passive in nature? So now, everyone what I'm doing naturally. All my here and working no as a steady current. Therefore, and the higher about the intermediary, or they gonna interface between the gods and the human. So you need the steady current in order to can we cannot transit the same current on a receive. You know, get look at that higher voltage or lower voltage. And no nya but I work the buru onye chwacha. Make all the consistent. Can you imagine when a woman is in Igbo spirituality? Onwere oge nwanyị ji enwe ike ịpụta imetụ some certain things of sacred things aka like ọfọ. Nwanyị nọ n'oge nsọ oge the circle may revolve. You can call it transformation. During that time, a woman is not supposed to touch or form the sacred thing. So for that reason, a woman cannot be consistent in attending to the people of God. Assuming that the woman she's in labor. She's in labor. And the people of God are there to receive blessing. Can all have one thing or the other. And the woman is nowhere to be found because she's in labor. Or she's facing other circle, natural circle, both high and low. So the current cannot be consistent. So and the work of childbearing is huge enough for a woman to work a balance. Only the work of childbearing is so massive that is enough for a woman. So I can all work. So now to Igbo onye chụaja onye na-ahụ ụkọ is for men. Then the woman should be the backbone. The woman is a supporter. You cannot give the woman the work of a full chest work. The man should be in the front, while the woman will be the brain box, the backbone that will be supporting that man, the front. In again, so to a coach wake up in any way belittling woman. Man, match now the brain boss, he can't carry the brain boss, the center of everything, and put it in the front. No. Then
ihe iji dị ebube mmadụ ga-ebute ụzọ ihe eji dị ebube ara abaka ya ị na-ege ntị. So ụmụ nwaanyị bụ ihe mmadụ ji wee dị ebube Chukwu nyere mmadụ. So we love you. We love them. And we respect you people because we know without them we can do nothing. That is a fact. So we are not saying it in any way to belittle women. Negative. So ihe na-achịkọwara gị onye akpata n'ọdịnala Igbo mgbe ọbụla a na-ehigbe okwu mmụọ ma ọ bụ n'okwu a ihe ọbụla bụ ihe obodo ji dị ebube ụmụ nwoke na-apụta in full chest ọha na-aba aka ji ọfọ. Then ụmụ nwaanyị nkwado mgbe eji eweta ihe onyinye dị iche iche iji sọpọtụ ụmụ nwoke nọ na war front. Ị na-ege ntị. O nwere mgbe ọ ji awụ owo dị ka ọ bụrụ mgbe edo ji eri ji ma ọ wee arụsị ọbụla ji eri ebe agwụ. Ịfụ ụmụ nwaanyị ga-eweta ede ụmụ nwoke eweta ji. Etu a ka o si wee dị n'ala Igbo. Ụmụ nwaanyị nwere always support them. Then ka nkwụ ghara natin. Ọ bụrụ so n'ala Igbo spirituality ka ọ dị n'ọfụ. Ọ dị everywhere world over except ndị gbotaziri greediness. I will go to that. Ime nji agha gị na-ekwu through Bible. Ị nwere ike isi dibịa ọ na-ekwu otu Bible. Yes, dibịa nke m ọkpụ okwu m the exceptional. Not the exceptional. You know, get it? Yes, because I was once a Bible scholar. So ma akọwala ihe niile. And the okwu m abụrụ like that dibịa you know in their village. My own with special mission. In my water, maybe within some years we understand it. To my calling day. Now boys wouldn't try. Now, here na check while again na I think I'll go Corinthians. Yes, I will Corinthians. I check out in the chapter now. Ebe St. Paul na agwa ndị bịara ụka. Sị ha na nwaanyị na-enye nwaanyị permission ka okwu okwu n'ụlọ ụka. As a leader, giving command. Yes. Ọ bụrụ na nwaanyị ama abụ abụ, ọ bụrụ na nwaanyị ama akpọjie ma ọ kọsara mmadụ ihe no. Mana na ọ gbapụ ikwu okwu as inye authority, as a priest, as a leader. Asị na ọchịchị Paul sị na ọwụ na onwe ihe ọnwụ na nwaanyị a chọrọ ikwu ọnya na ruo na ọ na uru na ajọ otie. Ị na-ege ntị. I'm only that I on my ability and I'm search at that particular name, but all is that quotation, please follow me. What's happening? Now go Corinthians God. No why joy why you not permitted to talk. He has authority. Or you could not only add your church or you mal. Now that rule ya beginning, ya draw dear. Because the woman need to be submissive to the husband. You know again. Now can you go out Georgia? Have you asked yourself? Why is it that the rabbi, Jesus I am, yes, when he was appointing or selecting his 12 disciples, have you asked yourself why he did not select a man among the 12 disciples? Have you? Have you asked yourself why he did not select a woman among the 72 disciples? As a 12 apostle, no woman. 72 disciples, no woman. Have you asked yourself why? Despite being so close, in fact, being in friendship with Mary and Martha. Yes, you remember the story in the Bible. He said it that Lazarus is his friend, and also he's a family friend to Mary and Martha. Now, despite the fact that he is so close with Mary and Martha. Now, Kerihe Patalono, now Mary and Martha, all the so close to. No point, or matter how point, more than on the select 12 apostles or 72 disciples. It's going to do the in again, in Jodiqua. And not check all again, if you go why? Makanoma how things work. Now from initial time, women are not created for such. They are feminine in nature.
na feminine, but one is masculine. So ekele ọlụ eke from n'okike ụwa. Have you asked yourself gbanwa asị na agwọ bịakwutere if nọ n'ụlọ nedu unu anya, nwoke bata n'ụlọ unu ya adị mma, ọjụọ ọga nna m nwoke batago jecha ọrụ m ihe m mere. Woman wee supporting role ka nwaanyị na-eplay. Nwaanyị nọ n'ụlọ, if nọ n'ụlọ, nwaanyị na-ada njebere ọrụ. Ewepụta wee jụbazie nwaanyị ajụ maka na amadugo na ọ bụrụ na enweta if na-enweta gị ada. Ị na-ege ntị na amadugo na according to that story, na amadugo na ọ bụrụ na a convince woman, nwaanyị wee megide wee taa mkpụrụ isi asị ya tara, wee ghọrọkwa ụfọdụ die wee bata dadị di ọfụ n'anya, onyekwu ya mkpụrụ isi nke ya, nwoke takwuo okpuru osisi mana ọ bụ ọ na very good day enye nwoke a na ọma ata. Ị na-ege ntị. So nwaanyị dị very powerful. So ọ bụrụ na a na-asị nwaanyị abụrụ priest na-eji ebute ụlọ, no, mana anyị na-ekwu na enwere so many work nwoke nwaanyị ga-alụ nke mgbe ineta dị home front anya. Nke bụa efu maka ọdịmma nwoke nọ n'ihu ọrụ. So onye abụ ihe kwesịrị nwaanyị kwesịrị ime, mana n'utu na nwaanyị enwere ike iti etigba agba. The work of a priest is too tedious that you cannot handle. Do you know the burden? Ọ na-abụ ụfọdụ ndị mmadụ ịnọkọta ife onye akpọrọ ọrụ, ọdụ ka anyị bụrụ onye akpọrọ ọrụ. Ọ dịrị isi. Sometimes I will face sleepless night ebe m na problem ndị mmadụ. You will bear people's problem and make that problem your own personal problem in order to be able to be in the person's shoe and to be able to present that particular case before the entities of powers. You will feel the person's pain. Ọ dịrị isi. Ewepụ na ọrụ agwụ abụ n'ọrụ mụ na iwu na ị ga-arụrị dị na ọ bụrụ na agbọrọ oke lụọ ya. Ọ bụrụ ihe mmadụ ya anọkọta na-ewuchifụ. Ị nwere ike ịnọ na outside ọdụ ka asị na ndị akpọrọ ọrụ na-eri alafia. Ọ gaghị iwu na understand. Ị mana sometimes mgbe ị na-interfere na somebody's case, ka intercede na some person's case, sometimes ị mana ị nwere ike inwewe attack dị ya, ị nwere idea. Nwere ike inwere idea. Mana sometimes mgbe ị na-achọ ka intercede ya, that your why this person should be permitted. Now, if you get one onwe gị na iron na ya bụ ihe anwa, ị ga-face some challenges or some suffering for the fact na ijelu chọọ ka inyere mmadụ aka. Ọ dị ka onye chọrọ ịzụ onye mmiri na-eri. So ngwa gezie ntị. Ofu nwanne ya achọtago ebe ebe anwa dị na Bible na akwụkwọ 1 Corinthians. So biko gụọrọ anyị ya. 1 Corinthians 14:34. Gee ntị. The women should keep silent in churches, for they are not permitted to speak, but should be in submission, as the law says. If there is anything they desire to learn, let them ask their husbands at home, for it is shameful for a woman to speak in church. Thank you. Ntị ọ dịkwa. Ama na ọ bụrụ ntị m ka ntị ọnụ. Agwara m ụnụ na enwere so many things na akwụkwọ. Ị na-ege ntị. So ihe ọ pụtara bụ na nwaanyị abụọ na nwaanyị ama abụ mana in order to speak with authority or simple man, because ọ bụrụ ọrịa ọ na-anụ ụlọ ya jụọ tie. Ị na-ege ntị. Na ọ bụ ihe agba aja egwu ịgba egwu aghara na nwaanyị pụta na public na-enye ọda as a priest. Ntị m ka ntị ụnụ ka ntị m, ọ bụrụ ntị m ka ntị ụnụ, mana ịnụghị ya na ị na-ege ntị ịnụghị ya. So ụmụ nwaanyị ọ na-achọ ozi n'aka ụnụ je nọrọ ebe ọrụ enyere ụnụ digoro huge enough. Ọ bụrụ ije na-achọ ka ije kụrụ ọrụ ọzọ as a priest, dị ga na-ata afụ n'ụlọ. Ọ dịrọ possible, ọ bụ one the best. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya na ị ga-agbagoro mbọ fụ na ife esigoro ihu ọrụ ahụ ị nọ na ya rụbịa ebe ihu ọrụ ahụ ị nọ na ebe a ka ị ga-esi wee mgbazi na besi gị hapụ ọrụ nwaanyị ya lụwa ọrụ nwoke. Nke ọzọ nchọ ka m kọwalụ gị bụ maka ndị na-asị na Pentikọstal ejikwa onwe gị why the Catholics keep refusing to ordain a woman as a priest. You know why?
all because of these reasons. You know, get Catholics here, Catholic they will keep me because as far as I'm concerned, all Catholic would be most coordinated church on earth because no one can wear tradition. To according to anybody. So one will no matter what. Yes, but I can always any demand this one stable current. Unlike one high current and low current. Or they revolve because you keep on keeping circle. So to across where yes, they should face motherhood. Negative. Why don't you face the priesthood as the head of the family? Now, even they can do why in the Pentecost idea. Ago. Yes, in my some of these Pentecostals that the GO and more GO, he have family business. You know, get when they get that the GO be the church, yeah. No one, no sister, connect kind of ministry. As ministry grows, then actually register ministry, yeah. What you gonna have as that the GO? Man, or trust another member of that church able support here. But you are here. Come on, on the tassel. I won't work yes, where if I got all the same family, can the whole world to let you get back to. Before you follow them, take it all in a nine of man. Before you follow them, how many those here for that one how care about to some certain age, a chick where different. On over the pipeline. I want a mommy Geo is not longer there. Son Geo, a bike. Yeah, family business. Theoretical. So then I take a while again. Oh, yeah, very so those wars in Africa is born out of greediness to maintain family legacy and family business. The woman and mommy Geo, actually Afro, other pastors will push you aside. So I gave you right. So next to the bishop there was here. So all hearing our business permutations. Negative. So ndị na-anaghị echi nwaanyị si na nwaanyị bụ reverend nyere to awụ ihe niile agba maka a na-achọ na-ege ntị all business hustling. Then abịa na ejisi onwe gị n'ọdịnala Igbo o nwere ọrụ nwaanyị adị arụ abịa n'ọrụ ụmụ nwaanyị na-arụ dịka onye akpọrọ ọrụ agwụgwa m na onwe ọkwa onye bụ eze nwaanyị I don't call enyi ọbụla akpọrọ ihe na-ekpọ onye abụ nnukwu nwaanyị ihe nji anọkọta inu eze nwaanyị n'ọnụ m bụ ka i wee ghọta ihe m na-ekwu. Nwaanyị nwere ọkpụkpọ oku nwere onye bụ eze nwaanyị enwere is only one, the primordial queen is one. Now eze nwaanyị a na ụfọdụ na-akpọ ha eze nwaanyị bụ na ndị a na ọdụ ga let's say na the servants of the eze nwaanyị primordial queen. So ha ma abụzi m zawazi afa nna ha ukwu ị na-ege ntị. So ihe na-achịkọwala gị bụ na ọnya batara adịbe use the word eze nwaanyị. Ihe na-akpọ ha bụ nnukwu nwaanyị because the best among equal. Nnukwu nwaanyị ihe na-akpọ ha mana eze nwaanyị no ị na-ege ntị. Yes. So ndị ahụ akpọrọ ọrụ anwa ihe na-akpọ ha eze nwaanyị. Enwere ọrụ ihe na-akpọ ha nnukwu nwaanyị. O nwere ọrụ nnukwu nwaanyị amalụ. Example, ebe ọbụla a na-alụ agwụ nwaanyị a na-alụrụ mmadụ agwụ ma ọ mee ihe ọbụla gbasara agwụ. So ị na-eje na be dibịa nwaanyị o wee kwute okwu na agwụ mara gị malụkwa na ọ bụrụ onye nwa ya emi ya. Yes, ọ nwoke na-eme alụrụ ebe a na-alụ agwụ na vileji be nna gị na ikwu nne gị na ikwu nna gị nwaanyị adabịa ya nwunye gbasara nwaanyị nwere ọta ya maka na agwụ oke ihe higher spirit. So ọnọdụ ka ị na-estep ọkụ from high tension na-agote na transformer. Nwoke wụ the mediator, nwoke wụ the distributor, nwoke wụ the mediatrix of all graces. Nwoke wụ onye nwoke ji wee bụrụ aka ji ọbụrụ the priest, onye na-intercede between the spiritual beings and the humans. So onye nwa the transformer onye na collect the higher current then they radiate it to the vertical. Etu a transformer ka nwoke ya esi wee nọrọ na mpụ nye ya adata the power then radiate. Yes, okay, onye ji o were mara ga ọtị nne
maka na nwoke nwere masculine, o nwere the power and the energy to absorb that power source. Yes. Then nke ọzọ chọrọ ịkọwara gị kpata nwoke ji arụ ya bụ na ọ bụrụ na mana nwaanyị a ga-alụrụ nwaanyị agwụ, nwaanyị nwere kọl a ga-alụrụ ya agwụ. Then ọchọ igburu agwụ ya anụ, ọ kwesịrị inwe nwoke kwụ ya n'azụ. O nwere ike ịbụ ọ bụrụ na onye nugoro di ọ bụrụ di ya, ọ bụrụ onye adịbụ ọdị nọ abịa nna ya wee na-alụ ọrụ, nna ya nwere ike inyere ya aka wee gbuoro agwụ ya anụ. Ọkwa nna onye mụtagoro nwa nwoke nwere ike inyere ya aka gbuoro ya anụ. Ị na-ege ntị? Then ọkwa nna onye bụ na onwe ọzọ ihe ndị a, o nwere ike invite enyi nwoke ọbụla inyere ya aka wee chukwu agwụ ya. Ị na-ege ntị? Agwụ dị very powerful. Etu a ka ọ dị ịdọ ana. Nwaanyị adara adọ ana, ọ nwoke na-adọ ana maka na ana bụ isi mmụọ, all spiritual work nwere high spiritual high power current. So ọ bụrụ ihe nwaanyị ya absorb at that particular time. Ịghọtara ya? Yes. Maka na nwaanyị ada anọ na dịka nsi gwa gị na circle of one na-aga agbago na-agbada na-adị high na-adị low na-adị high na-adị ọjọọ stable because they run by circle. Etu esi waya nwaanyị, ọ bụrụ ha ga-adị low, no, ọ bụrụ ka ha dị fake, no, mana n'ụtọ na ọdụrọ stable. So ọ bụrụ onye ya nwee ike ime ụdị ọrụ a n'idiri stable current. Na fụgị na agwa gị then nwee ọkwalụ gị sị gị na enwere ụfọdụ ọrụ n'ọdịnala Igbo nwaanyị amalụ, like agwara gị maka ịdọ ana, agwara gị maka agwụ, agwara gị maka ifidi ndị ichie. Yeah, because they are the sense, ha dị higher. So and so on and so forth. Then enwere ọrụ ụfọdụ ha nwere ike ịlụkwa ịkpọtụchi onye ụwa. Nwaanyị ya kpọtụrụ nchi m. Ị na-ege ntị? Ihe nwaanyị nwere ike imelụ wee inye m ọkụkọ, o nwere ike ịgaidisi m sị m kwuo etu amụkwuo etu n'aka m mee ya. Mana ọ bụrụ na nwaanyị ifidiri m chi m, no, chi m wuwe onye nnukwute dibịa, onye nze. So nwaanyị amasị m ọnụ wee ọbịa. Ị na-ege ntị? Ọ bụrụ na na-ebilite mana na current nwaanyị abụrụ stable at that point at every given time. So ọnya mere. So mana ọ bụrụ na nwaanyị bie, mana ọ bụrụ na ọmụnwa nwoke, I say no. Then o nwere ọtụtụ ọrụ ndị ọzọ ha ma alụ, mana e nwere ọtụtụ ọrụ ha ya alụ. Ihe m na-ekwu bụ onye buru ọgwụ ya gwuo n'ihu ọrịa. Na nwaanyị ga-agba afa. Ije na akwụkwọ Samuel, ị ga-afụ ebe Sọl jekwuru nwaanyị na-agba afa na Baịbụl. Ị na-ege ntị? So nwaanyị na-agba afa. Nwaanyị nwere ike ijebere gị ile ọma. Nwaanyị nwere ike ijere na mmiri. And some other small works nwaanyị na-alụ. Ị na-ege ntị? Nwaanyị na nwoke adịghị ama aka maka na ọrụ mmụọ dị tedious, ọ masịrị work. Ka e nwere some ọrụ nwaanyị na-alụ gasị. Ị na-ege ntị? Ka ọ kwụsị ebe a. Mana ihe na-achọ ịkọwara na nwaanyị dị very great. Yes, without woman, this world will never be sweet. Yes. Ha abụ ejighị ebu ma sie enyi na dike. So ha dị very important. Mana na-ekele ọrụ eke, ọ bụrụ asị ifu na na-ebeletụrụ ha. Ama nne ịghọtara ihe nne. Ihe mkwuru bụ na nwaanyị ama abụ onye nchụaja. Mana nwaanyị nwere ike igwe sọpụta. Ị na-ege ntị? Like ụmụ nwaanyị nwere ike, nwere ụfọdụ ụmụ nwaanyị ndị na-amụ ọrụ na temple. Yes, ha nwere ike inye aka, inye support. Ha nwere ike inye aka gbaa afa ma ọ kwubie okwu n'isi onye bịalụ na temple for spiritual work. Ị na-ege ntị? Mana na o nwere ọrụ ha ama anọ, onye kpatara na ọbụla arụsị niile ka a na-ebinye nwaanyị. Ọbụla arụsị niile ka a na-ebinye nwaanyị. Arụsị siri ezigbote ike nwaanyị anaghị ebi ya. Ọnya ihe kpatara ya. Daalụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ ọbụla ị nwere ajụjụ a ịjụọ. Arụsị ngwukwara nwaanyị enwere ike inye mmadụ, enwere ike iwere nzu arụsị ogwugwu be nna ya nye debe. Mana na ọ bụrụ ọ ya bụ aka ji ọfọ n'ebe ogwugwu nọ na the main temple. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbalụ gị afa miri emi, send ya message na WhatsApp 0813-8243-871. I repeat, 0813-8243-871. Ma ọ bụ 0805-78
37672. I repeat, 08057837672. Ma onye na-anya na screen ka ị ga-afụ nọmba na-agagharị ebe ahụ. Ya gazie. Ọ bụrụ na ọ nwere ajụjụ ọzọ ị nwere na nkụzi a, sendịalụ meseji na meseji kpọ. Agụọ m ụfọdụ isi ndị enyi anyị ndị niile na-abụ ha na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ha na-emetụ aka na shia bọtịn. A sị na Ọmaka ga-emekwa anụ ụlọ. A sị m ihe unu eri bịa, ihe eri unu abịakwana. A sị m onye si ihe unu ji wee nọlụ unu alụgbuo onye ana ndụ, onye si unu ji wee dere unu adịgbuo onye ana ndụ. Onye ọbụla si ka o jere ụlọ aja ije o ji na ọ ya ejelu, osi ọnwụ na ọ ya ejelu ya nwụọ n'ụzọ ya ekwu. A sị na akaka ya mụ na jiji ya mụ. A sị m Ọmaka mekwa arụ ụnụ ejiri ọnwa arịba eme mgbụrụ wee na-asịkwa ụnụ nke anya bụ ọfịa dịkwa ka asị na-enwe amara ya. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere Mgbada na oge anyị chụwa n'Owere Nchi wee na-asị kama nkịta mmadụ ya atawo nkịta m, nke m tawuo nke mmadụ ka m kwụọ ụgwọ nkịta. Onye m kwuru ọ ya dịkwa na echi niile n'oge awa nke eziokwu wee na-ekwusi onye ya kọrọ nwanne ya. A sịrị m na ọnwụ na ọnwụ egburu ọjọọ eji wee chụọ aja na-emechaa na ọ ya epu ume ka ọ dịkwa na echi niile. Daalụ.